Igbo amaka, ndị eji eje mba. Kedu nghọta ya na ya bụ Igbo? Anyị nwe eze na ugwu ka anyị na-enwerọ. Ịkwụrụ ndị eze anyị ugwu na-esi ike. Ee, nwa obere ụmụaka ifu eze ka ọ na-abịa, eze igwe ka iri ịtọ obere nwa iji kpata ego chi echichi, ichigodo echichi, ifu igwe anyị kene igwe ọfụma. Igwe ọkwa anyị nwachiri igwe, ọ bụrụ ka o bido ndị ndị nna anyị na nna ya ha mere ya, ọ bụrụ ife ọjọọ na emere onye onye eze na-achị obodo. O nweghị ọwụ Chineke bụ eze anyị, ka Chineke bụ eze mee onye ọzọ eze bụ nwa ya nwoke bụ Jizọs Kraịst. Ọ bụrụkwa eze, eze na-egbede enyere ma ndị mmụọ nsọ ma ndị ọzọ na-enye ha ike. Etu ọ bụ na-enwe ndị akpakọrọ aka ọnụ si ya bụrụ eze, a na-akwụnyere ha ugwu. Ndị obodo ndị ọzọ, dịka ndị obodo anyị nọba kịta, a na-akwụnyere anyị ugwu. Ife ebe a na-ekwunyere eze ha ugwu, ịsọ gị na-eme ebe a nke ndị ugwu, ife ebe a na-akwụnyere eze be ha ugwu ka ezi pụta na nke anyị ga-adị iche. Ife m na-ekwu bụ, ọ bụrụ na enwe onye kpakọrọ aka ọnụ wee sị na onye a ga-abazikwara ugwu eze, ngụnwa na-akwụnyere onwe gị. Ọ bụ asị na ịbụ eze anakọta afọ na be dibịa iji ọgwụ eme gị ife ị ga na-ekpe ekpe ekpere Chineke nye gị ike ka ị wee chịa ndị e nyere gị. Ị na-eji akpaka akwụkwọ na ọgwụ na mmadụ nke mmadụ ete n'ihu ngwa ndị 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 enwere iwe, biko ọ bụghị ihe adịbabaghị mma na-edozu ya. Biko, ọ bụrụ na enwe abụrụ ajọ ihe iji hapụ ya, biko hapụ. O nne m na biko enwere iwe, igwe igwe. Igbo amaka, ndị eji eje mba. Ọ mụnwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ, ibu mkpọkọta ọkọnyị kọnyị ọganigwe a na-anụ ụnụ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m. Precious ọkụ Chukwu Okafọ, ọkụ Chineke mere ọ na-erepịa erepịa. Igbo amaka, Igbo amaka na ndị ama ama uche ndụkwu ya o na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka, ndị eji eje mba.